ana emenu ka unu mee ndị ọma anyị nwanne ya nwere ife na-emenu egwu nnoko dibia o nwere ụdị patanụ nchọzi iji wee bido kịta ị na-ege ntị mana anya bụ patanụ mmegwu achọrọ m ido ego dị efe ndị na-emesịa nkwue amaka na-akpọ ike ọkọchọ emesịa nkwue ọ bụrụ ife niile ka a na-agbọ na mana abịa m igosi unu gbasara onye nnọkwa na nke ya bụ na nke eze dibia na Ọkịja oke dibia na-agwọ ọbara ọra bụ ọgwụ o ji ọgwụ eme nri alụsị a na-eje ofu nje ome ofu mme azị m ụnụ na m agha abụ alụsị a na-alụrụ ndị ọzọ ụnụ be ma na-ehi mmiri o nwere ife ọma mee nọ wee kpọọ m ọsị ka ọ gwakwa ọra na eze maka mostili ndị niile malụ ya bụ from me ka esi wee mara ya mere m ji wee bịa akpọbagwori ya agbọba ụnụ akpọsị na nke ọ na-ese ndelu na vidio na WhatsApp emesịa ka ndị na-enwe ka ụnụ kpọọ m ụnụ akọtụ savisi akpọbakwa ọzọ so wee sị ka anyị jenụ ka anyị jee ụnụ n'anya ụnụ afụ ebe anyị nọ ụnụ n'anya ụnụ afụ ebe anyị nọ oke ọgwụ nke anụnwa bụkwa ite agwọ ọfụ ite anọ omebe 1 week eji wee gwụ ya ọrụ gbagori ọrụ alụba butere ego moto na-aba na nke eze dibia ka anyị nọ nke eze dibia ka anyị nọ ụnụ n'anya ụnụ afụ na mmụọ erighị ego ife wee upgrade be oife ekwu ka a na-eme ọgwụ karịa ọgwụ ọbụla ọbara ụra ebe m na-eje bụ ebe nwere ifefa mere ifefa na-eme ọnọ n'ilo nke ka ije n'ilo bịa na na-abịa bịa na ọ ka ya abata n'ime nwa nkogodi ya na na-abịa pụta n'ezi mmụọ odogwu ebe na-azọpụ ụmụ Igbo enwere ọgwụ ka anụnwa bụ ite agwọ ọfụ agwọ ọrụ mmadụ amendez kita anọgwụ oke ọ sị na ite anụnwa bụ 4 days abalị ọba n'ime then ọfọzi extra 4 days ka o wee bido ọrụ okwu obere ife nna akalu oluchi nke bụ eziokwu my network dị very very bad ọ bụ ọkwa my fault onye anyị nọ na nke bụ na nke eze dibia na Ọkịja o nwere na ife ọ sị ka ọ gwa anyị ka ọ gwa ọra na eze ọ gwagwo m n'ọnụ nwa ka ọfọ ka ọ gwa ọra na eze ị na-ege ntị o tekwa na nke anyị bịa sie vidiyo nọ na ọ da enwe efe ada adịrị ya too much ọ na-adị too much sotọ dutote ndị na-abịa enye ekene na ndị na-abịa arụ ọrụ ị na-ege ntị and again network and again biko do nka ya agwa ụnụ nke ahụ ma na-emesịa so eze dibịa ya aba n'ime ka anyị ba n'ime ka ọ mbutere nke mbutere gị arọ fekwu ana m abịakwa fekwu ka a na-eme a sị na ọgwụ karịa ọgwụ ọ bụla ọbara ọra ụnụ n'anya ụnụ afụ na ndị mmadụ ka arụ na nke eze dibia ọ ndị bịa anyị celebrate ife ọma melụfa ndị bịa anyị kwa oyi na nke eze dibia nna e nwere ọgwụ ọ wee ebe nna ala ike onye ọbụla m kwụrụ n'ọkụ ọ ya na-edisapọịntị m ọ na-eme ife dịka m si wee kwu ị na-ege ntị mana aka m na-ekwukwa ife m na-ekwu fọ ndị na-afụ ndị dibịa niile dị iche iche na my page ị na-ege ntị onwe dibịa ọbụla efu na my page you are free to call him to work for you mana ọ bụrụ na o silo tụrụ m iwe ga enyekwana m nsogbu na-egwu gị wayo or something like that ị na-ege ntị so ịchọ ka ọrụ alụghị ọrụ ịkpọọ mụ sị m na nekwe enye gị go ahead order asị gị ngwa na ebe ihe eme
ọ ya bụ ịbịa for refund ga ego ọrụ ị na-ekwu okwu ka m nwee ike ga-eghe ntị ị na-ege ntị onye ọnụ na-anụ onye bụ Okongwu dibịa adreesị ụmụ alụsị na anụ uke ife anyị kwuru ka ime eze dibịa so ọnwa ife ese na-eche egwu ọra na eze maka ife ọma menụ n'ezi ekelekwa m ụnụ maka bụ enyi nke bụ eziokwu a sị ya dịrị nwoke mmadụ nwaanyị mma ise nke ọ bụ ikpe na-eme ka eji mara ya nke bụ eziokwu tata bụ otu odi n'ahịa akwụsị ndị nọsịrị ọma mere yes onye nke nwoke anọkwa ebe ruo na abụka Thanksgiving ọ bịara ka egboro mmụọ ebiri yes ndị kpọtakwuru eyi nọkwa ndị kana from now to December ife a na-abụ Thanksgiving maka ọ bụ ọgwụ ife alụrụ alụ a na-agwọ n'ele nke bụ eji eziokwu mmadụ ibia bụ a na-agwọ n'ele yes mana ifesi ka nkọwara ọha na eze na-share this video keep sharing keep sharing ọ nwere ife dị n'ọgwụ a na-agwa bụ nwe ife dị n'aja maka ọ nwekwa ndị na-akpọ m na fon na-akpasị many places ya jesi ụfọdụ na-akpọ m ọnwa onye nke gbọọ m sị m ya chọ ka emeri ya were n'ife a na-eme ife ọbụbụ ndị ọrụ laptọpụ ọrụ kọmputa o wee sị na ife na-atụ ya egwu bụ n'ite na-agwụ ya n'ebe ya na-ejesi na ụfọdụ na-agwụ ya n'ite na-ewu isi ere mmụọ ya maka sị na ihe eji ama ụtọrọ ya nke bụ eziokwu ndị gbuo n'ozi na ndị kịta na-emezi ọgbụrụ ọfụọ ndị kịta na-eme ọgbụrụ ọfụọ nna m ha soro gwa anyị sị na nwa nwanne ya ma ndị mbụ enwere mena ọgwụ nwa ọcha acha si bute nwa ọcha acha si bute adị nke na-enye nsogbu ahụ na-agwarụ na ka ọrụ ụfọdụ bụ ọcha acha si bute ọ nwere ya ebe na be gị gbanwe ya chi iru ewere ebe ụdị ewere ọya arụ gbanwe ya chụrụ nke bụ nketa ka ị mara amara ọha na eze ka ụnụ mara amara ewere akpụrụ oke ite ụdị ewu isi o nwere ife dị n'ime ọnwụ nke ya ma ịrụọ ya bụ na ọ ga-eme gịnị na ọ ga-enye gị nsogbu maka na ịrụba ahụ na-ewere erubaghara nke dị tiri ya any human part ọ bụgodị na ọgwụ ahụ enye gị nsogbu tupu okike ka ọ ga-enye gị nsogbu maka gịnị itega aka ọbara ma ọ bụ uru ọrụ gbara uru ọnwa ndị dị ukwe nwa wee were ọnwa ndị ite aja wara sị na nwachụarị ka ije weta ihe ebe ị gara ụdịka proses ya ga emere na ọma nye gị nsogbu mana nna ha ji mgbọrọgwụ na akwụkwọ mgbọrọgwụ na akpa akwụkwọ wee gwuo were ọ dịghị enye nsogbu ọnụ oru ha na nke dị ije beziri ka ije chọbazie isi debere gị ite dibịa were nsị obi ya ji weta mmadụ igwe eti ya maọbụ na ihe weta nwa mụrụ ọfụọ maọbụ na ihe ji na machụarị ka ịweta nke a ịpụbago na omenala ife na-abazi ebe ọcha acha si bute ite na-ewe mmadụ abụrụ ya bụ omenala ọ bụrụ ya bụ omenala bụ mgbọrọgwụ na dibịa marụ mgbọrọgwụ na akpa akwụkwọ iweta ya doziere maka ndị mbụ kwuru ilu ndị mbụ tụrụ anya ya gasị ụnọ na-eme ihe kwuru ihe akwụdebe ya nke bụ eziokwu so adị ihe niile na-esi n'akara aka ya kpatara ụfọdụ ama ndị mmadụ si ya bụ ife ndị sọrọ gara gbaa afa agwagwụna bụ ụta atụrụ na-egbara afa maka nye gị nsogbu obere ikpeazụ ichekọrọ igwe ọgwụ gwa dibịa asị ya achọrọ ịgwọ ya gbara m afa dibịa agbachachakwa ebe ọzọ maka o nwere ike gbachara gị afa ahụ nwere ike wee rụọ ọrụ ahụ ga-ebe mgba afa mgbe were gbaghị ọnya n'ọgwụ ka a ya gwọrọ ya maọbụ na-aja ka ị ya achụrụ ya ọ na-abịa na-agwọ n'ere mpịa mgbe eze dibịa na mgbe eze dibịa bụkedebara maka na ifo m ga-arụrụ gị ọrụ ma megharịsị ọbụla m ga-ajụ mmụọ ajụjụ mmerụ onye ya ọya dịkwa ya mma nke bụ eziokwu mmụọ nsị m pụtara mgbe echekwara ihe ahụ na-eje mgba gịnị ka anyị emere ọnya ka ọ dị ya mma mmụọ ya ụra aka aka ada maka mmụọ ka m na-ejiri ozi ana m eme ya n'ike nke aka m maka ụfọdụ na-asị ọ bụzi ụgbọ ya ziri bịa ntibe Thanksgiving ndị mmadụ na-enye m ebe a ayakọta n'ihe ọnụ Okongwu nwee efe o wee bịa seta Thanksgiving ọ nwere ndị bụ na ewetara ara ha 1 million naira eti ya gosi ndị mmadụ nwa ndị ebe agbata moto eti ya gosi ndị mmadụ nwa ndị ya mara ụlọ ọ bụrụ ihe niile ka a na-egosi ọya bịa ụra anya ụfụ maka mgbe mbụ dibịa na-enwe signboard
ọkịta ji ka dibịa na-enwesa agba mgbe ọgbagwụ na-ere onye gwọrọ ọgwụ dị ya ma ya akpatakwa mmadụ mba ịma na ise na otu a ndị ụka pụta anyị nwa ya apụta so iru akwụkwọ enwere onye nwe ya na-akọwara ndị mmadụ bụ ka onye ọbụla mara tata na ewele nechọra adịghị ọrụ ka ọ ya arụ ọmụma ya ga-eru ya nya gbaghị arụọ ọkọ m gwọrọ ya m kere ya ọ dị ntu agụ ngwọcha ọgwụ asị m ọgwụ a ya iji ama ire na iji ama nsọ iji arụrụ onye ọrụ na-eke ruo n'orie ruo na ruo na nkwọ ihe eji ya asị dị iji ama ire na iji ama nsọ bụ na ọ nwụrụ onye ya ewere mmiri sọfere na gwọ ọgwụ ọ na ruo merụọ ya ọya adị onye ahụ obi mma nke wepụka dibịa ị nwere ike sị ka ọ na-achịkwa ọzọ ka gwọ ya ọzọ mba ihe agwọ ọgwụ a na ọja ama ire na ọja ama nsọ nke ezi onye ahụ afụrụ jee mee misteki ka ọ gwagharịrụ m maka mmadụ egoro 100,000 ma 20 naira gị wegwọrọ ọgwụ ego ka ọ bụ ihe eji ebusara ya egwu mba so ndị ọnọkịta na ngwụ mlọrọ ga-ewere m ga-agobi ya ọkwa ọgwụ ife ọ ga-arụ ọkwa ifuru mmadụ ka nkụ dibịa ọbụla ifuru na-agwọ ọgwụ ọjọọ ịma ije ihe eme ya afọ ma adịghị nne mmadụ karịgodo ubere ọbụla na-ekwu ka ekwu ka ele so ihe afọ mana ihe nji akọwa ya bụ na many people akpọsigo m na fon mma akpọbazi ya akpọsigo m na complain mana ewere bụ ezigbo ewere bụ like efisa ihe adịsị ewere ka ọ bụ nke a na-ala ka esi ahịa fọ ya ntị ọdịkịta na ewere ka ọ bụ naanị ekwu ka na-afọrọ anya nke bụ eziokwu ọ bụ na echi ya kịta na ntụ ọrụ na ihe eji ya aka ebe a na kpọọ ya ha fagbu na ya elu ị na-ebunye elu ị na-ekwu ya ichọrọ ibunye na-ekwu mkpagụ ọ na-ere ọ bụrụ egwere arụrụ m kọmọ na-agwa m sị m na ha fụrụ onye m gburu ite ndị ite a ka ha chụrụ ọbụọ ntu ahụ ewere ihe niile si n'akara aka ịgba m na ya were ka ịchọ ka rụrụ ọgụ mbụ ka ọ dịrị ịgba nke nya rụrụ gị ọ dịrị gị mma nke a na-agba ewere ire anya na-efu nke a kpefu n'oge iche fa na-aba blue ka a rụrụ ewere ọ bụrụ ntu a ka ọ dị and the most bifo ọ bụla ị ga-asị ka ije gwọọ ọgwụ dịka chọrọ ịhapụ ihe achịwu nri ijebe chọ ka ije gwọọ ọgwụ buru ụzọ asị a gị bịakwute m ka m metere dibịa rụrụ ọgwụ ma oke ọra sef ọ bụrụ dibịa na-arụ ọgwụ dị chụọ meke chọ na egburu agụ mụrụ onye kpuchi iwu adị mara amara na nwaanyị a na-ala nwoke ụwa ị mara amara na nwoke a na-ala nwaanyị ụwa maka ihe na-abụsị kọmplen m na-arụsị eje m ngere nju a na ọ gbachara m agụ nọọsụrụ nwaanyị kpuchi na agụ ụwa m amụọ nya amụsị na ego ukwu o nwere ihe mekọta nye n'ụwa ka nwaanyị bịara nwoke ụwa so ihe ọbụla bụ ife ị ga-eme ọ bụrụ na iji mewe mee ka chọrọ ịgbachi iwu mee ka chọrọ ịrụ ọrụ ndị mmiri satụrụ mmiri iwu ọ bụgodị na dibịa ahụ na mmiri ọzọ wanyere ụgwọ ọrụ ahụ afa mmiri dịbe nna ahụ ka oge digara ụgwọ ya bụ ọrụ so ibe nna nkọwara ọha na-eje bụ ka ọha na-eze kwụrụ mara o nwere usoro eji eme omenala mana nkịta ụfọdụ na-ahapụzi omenala eme omenelu ebe iji gwọ ọgwụ iji awe mgbọrọgwụ nwesịrị ka ọ dị iji ewesa anya nwesịrị ka ọ dị ịchọba human part nna ha mgbe mbụ ogwu odogwu onwe asị na ọdịka ntụ ihe na-akpa na mba ụwa na ọ bụrụ mgbe nna ha dị ya nne a na-ekwu na-eme eme so the ife na-akọwara ọha na eze bụ na o nwere ihe bụ omenala and ụfọdụ na-eje eje tụfusi ego ije ka dibịa mere gị ife o nwere nke m tata ka nke a na-eme n'ụtụ ọsị m mịa sendiri ego onye go ebili goro nke ọzọ jee na mmiri emụsi ya apụta ka ọ gbachara gị agụ o jee na mmiri ọ gwakwara gị sịgụ na onye a nara gị ụwa n'ebe a ka o si ọsị mba ya ya gbara ya bụ na ọgbara ya agụ kpotu ori onye ụwa emụsịa idozie nga ahụ ịnọchọta ka ikpokọ ochi iwu ka igbu ya okwu kedu ebe ị ga-eme ọsị m eze dibịa n'ọkwa nke abịa gbara ya gharị isekwefụnụ ya onye gbara ya agụ ya gbaghụ na onye abịa gị ụwa onye agbaghụ na onye a si mgbe dị ntu a na onye a ka ọ nwere mgbe dị ntu a n'ihi ya bụ ihe mgbọrọ mara afọ agụ mma agbaghị ihe gburu onye ahụ ịchọ ọbịa ka esi aka efi ya mma agbaghị ihe gburu onye ahụ gbaghị onye ahụ mere ewee gbuo gbaghị ije ọ jere gbaghị ihe ọgwa gị gburu ya gbaghị ebe o si gbaghị afọ ọ na-aza afọ na-aza abụga nọ ka akpọ ya efe anyị nọ gbaghị afọ ụbọchị a mụrụ ya maka afọ ya efere ya afọ na-akpọ mmadụ ụbọchị a mụrụ ya ọ na-akpọ mmadụ afọ ihe nwere ike ịkpọghị afọ nkịtị a na-akpọ nwere ụwa bụ nwa nnụnụ ma ọ bụrụ na onye gbara nwa ezo isi
yo ya gba ụbọchị ahụ amụrụ anwa ụbọchị eke ọgwa na amụrụ ụbọchị eke the last nkọwa nkọwara nna amụrụ mmadụ afọ agbachara ya kagbu ya mmiri dịbe ndị ọya ịchụ aja ọkọfọ unu gara unu rịbasị abat unu ga-anụ ya ọkọfọ mụsị ya sino mmiri a mmiri be nne ya ọmụ ya bụ ọ natara chi so na ibe nna akọwara ọha na eze bụ fọnde na-akpọ m na-asị m yitere eme nka na-eme nka na-eme nka ite ọbụla ịfụrụ na nwa maọbụ na-ewu isi mgbe a na ite ahụ bụrụ nechọral ite ahụ nwere ife tiri ya maka gịnị ọ bụrụ na nwa amụrụ ọfụ ọka iji gbu ite ahụ mmadụ na nwa nwụ dibịa kacha nke ọ ka ya nwụ nke onwe nwere ite ahụ ekacha gị ka ya nwụ ụmụ ụka ya na ya ọ yenye nsogbu ọ bụgo ndị jere mmadụ anyị wọta onye ahụ iji emechara anụ ahụ ya wee tinye nga ahụ ọ fụrụ ya na mmụọ ọ ka ya enyeghị nsogbu mana ọbịa bụ nụọ mgbọrọgwụ ka iji je were ọ mgbọrọgwụ ya bechowu ka ọ bụ ahịhịa ya bechowu ka ọ bụ nwa nnụnụ itiri nga ahụ wee mịa ya bechowu ife agba bụ a na-agwọ ọgwụ ya na-ele so na ife na nkọwara ọha na eze bụ ndị emezina na onye abịara ka ije mee nke bụ eziokwu ụdịka ihe ahụ adịghị na-efu na-egburu onye ite ọwata moto ifu na-egburu onye ite ọwata mmiri ọrụ ọ bụrụ ya o nwere ife a na-alụ ụlọ chụọ nke inwere o nwere anyị chukwu kpara ahụ ige ụzọ chukwu kpara ahụ abụ ụzọ kpara ọnya andị ihe adịsa maka anọ onye ọbụla gwarata arụ onye ọbụla ma gịnị ama m ụfọdụ akpọ gwarata na arụ o nwere onye nọ ntu a ọ ya agwọ ọgwụ ọ ya achụ àjà mana gịnị chidimma ga na-adị na ndụ ya nke bụ eziokwu ọ bụrụ ngịnị ya kpatara ya ihe akwụba aka ọtọ maka ịchọba ọganiru ihe agbachi nke mmadụ ibe ụmụ ndị na-eme nke na mmadụ ibe were oke ọrụ ego abata ịchọba ntị esi egbu onye a ga-eme biznes ya ahụ maọbụ ego abata ikuchi ego mmadụ ibe irie ị nwere irie nke ahụ iri tụrọ ijezi họteelụ ije na-amasị ya na-eme investmentị osi ebe abịa osi ebe abịa nke bụ eziokwu because dibịa na-agwọsịkwa ọgwụ echi a nọọsọ na-efe ya iji maka ya bịa n'alụ ka ego ya eti bịa ego esi ebe ọzọ bịa onye kpatara na-eze na-eme investmentị mara mma nke bụ eziokwu dibịa na-agwọ ọgwụ ego na-abata na-eme investmentị eze dibịa akata aka nwere aha na-agwa ọnele a sị na ife akpụ n'ọnụ ushikwa ọnụ nne ọnụ nwayọ nwayọ onwere ihe mere na ịkarịgo egwu odogwu ịkarịgo egwu ife ị na-eme ma ya ama anịsị ijisi ike na-azụ ụmụ Igbo na ọgwụ Igbo ka anyị na-azụ ka Disemba ka e wee gbaa ya n'ọnya ọchụ ụnụ na-aga ụnụ afụ na ọgwụ karị achọba m ịkpọsị ụlọ si ka na-egosi mụ na ebe erisi anya ha dị ọ Disemba ụra afụ ka ọ na-eme Disemba akwụsị abụọ enyegosisi ụlọ ya nwesịrị ka ọ dị ije brichi mgbe enyegosi n'ụlọ maka mgbe anya ya ji kpụrụ mmadụ egosi ya na ụka ịbụ ka a na-arụ ma arụtaba ya arụta nke bụ eziokwu arụ ọranaeze ụnụ na biko na-eshare this video keep sharing this video keep sharing na-eshare this video ọbụ na agụrụ ọranaeze ihe abụ Disemba ka anọ ya o nweziri ụmụnne anyị ndị nọsi na amaghị abata ekwuru ọ ga-adụrụ na mma ise ndị ọbụla bụ ndị ga-abata Disemba maọbụ ndị ọnwa ndị abata ịgba nkwụ ọnwa ndị abata ime ife dị mma unu ga-abata n'udo na ọgwụ ụkwụ aja akpụ unu ga-egbu onwe ya unu ga-abata nsịkwa gbasịkwa ga-echekwa azụ ga-emerụ n'isi ọkọ na-agụ ọgbụ ngwa eji ekonye ekuru anyị ya dị nwoke ma dịrị nwaanyị ma dịkwa ma ndị ụka dịrị ma ndị ọgọ mmụọ maka ibe ya ga-ego ofu Chukwu ka anyị na-efe na-ahụta na ya nsogbu otu Chukwu ka anyị na-efe maka nche o nwere ụlọ karịa ebe a mụnwa bụ nwa dibịa je kụọ ya ọ na-arịga ejema nwanyị ịchọ onye gosi ya ịchọ onye kwuwe mfada ahụ mụ na fada ahụ nọ egosi ya ọ bụ jekụ ụlọ ụka ahụ nwanne ụlọ ụka dị n'igwe ebe a ị ga-aga ọ mụpụ chọọchị ahụ eji m kwuru fada direct ntụpọ ọsị ọfọdụ ndụ m eji kwuru fada direct sefada na mkpọmọ m emebisiela natọ ka gụọ ya were ego defada akọrọ mmanụ ahụ otu Chukwu ka anyị na-efe mana aghọtaziri na ya ya isi a sị m ya nyere ndị ụka mma dịta ndị omenala mma onye ụka kwuo eziokwu onye omenala kwuo eziokwu n'otu Chukwu ka anyị na-ekele ọ bụ ka uche isi gọọmenti ga-eme mkpọpụ n'obutu oyi